Kene m biko ihe m chọrọ ikwu bụ ihe gbasara ihe na trend na social media taa gbasara nwanne anyị nwoke onye ụkọchukwu onye na-agara Chukwu ozi ya na Odumeje. O kwuru gbasara one of our legends, Pericoma, nke nwụrụ anwụ of blessed memory. Na-ewute onye ọbụla. Oge m nụrụ ihe a, o wutere m, believe from me until ma nụ ya ka ọ na-ekwu ya na social media. O wutere m na ala Igbo anaghị eji onye nwụrụ anwụ eme mkparị. Onye ọnwụ na nwụọ ọghọọ na one of the ancestors, a na-ejizi onye aha ekwu okwu dị agha. O wutere m na Odumeje kwuru okwu dị otu ahụ. M na-echekwa na Odumeje na onwe ya ọ ga na-ewute ya taa, sele ya makwa mgbe ha kwuru okwu dị otu a. Mụ onwe m edinye ego ndị otu anyị nọ na Anambra State, the 3 zonal leaders, so ha gaa na be ya gwa ya na m chọrọ ịfụ ya. M chọrọ ịfụ ya azijele ndị Igbo, azụ onye na-ejele ndị Igbo ozi. And m ji aka na ọ ga-abịa ebe a ma jụọ ya otu mkpụrụ okwu na otu mkpụrụ ajụjụ. Mana tutu ka anyị eme, m na-ayọ ndị Igbo, na-ayọ ndị ahụ ndị Izọgụ si biko chelụnụ. Ọ nwatakịrị ka ọ ka bụ, ka anụ kene ihe ọ ga-ekwu, ka mara kene ihe ọ ga-ekwu. Maka ahụ ka o si na-ewute ndị arọ ndị Izọgụ, onye nke apụta okwu, onye nke apụta okwu, onye nke apụta enwe onye ọ na-ewutere. Mụa o wutere mụ. Pericoma abụrụ obere mmadụ n'ala Igbo. Ọwa ahụ eji aga mba. Ọ wee one of our biggest legends. Onye ọ bụla akparịrị ya kparịrị ndị Igbo niile. And they pụtara asị enwe onye nwere ego na-arọ ndị Izọgụ. Ọ na-ekwe ogige na ntị. Ọwa ego bụ all and all. Izọgụ nwere mmadụ, nwee ndị Igbo ji aga mba, nwee ndị Igbo ji eme ọnụ. Aghọtara m ihe butere ụdị ekwu ahụ. Mana biko nụ, a ga-eji nwayọ eso ya. Onye ọnwụ na chelgodo on his behalf. Ayọgọ m ndị arọ ndị Izọgụ, biko chelụ gbaghara na ya. Mana ya ga-ejikwa ọnụ ya were yọọ mgbaghara. A ga-enye ya soft landing. Enwe mgbe mmadụ ga-apụta okwuzo ọnụ, ọ ga-ama bụ okwu tụpụrụ ya n'ọnụ. A ga-ahapụgodo ya wee maragodo ka okwu asị mee. Ihe abụghị ihe ga na-enye ndị Igbo nsogbu. Onye pụta ọ na-alụgbisi nwanne ya ebe anyị nwere ihe chere anyị n'ihu. And keka nke ọ dịka ụmụntakịrị taa anaghị ama ihe omenala bụ n'ala Igbo, amaghị omenala bụ, amaghị ihe ewu history. Ọ bụrụ na n'ala Igbo na ụmụaka na-eruwe isi na ndị tọrọ ha, ụdị okwu dị otu agaghị apụta. Ịbịa na social media taa ịfụ ka ụmụaka Igbo si na-akparị ndị onye ọbụla, ma ọha na eze asịkwa ma nke asị, enwe onye a na-eruweziri isi. Ụmụntakịrị na-ama ihe a na-akọ, a na-akparị onye ọbụla. Ọ dịka ndị Igbo enwere ka ọjọọ. Ị na-ajụ ndị Yoruba na ndị Hausa, ha na-emekwa otu ahụ. Nke mere mbọsị gara aga, Chukwu mere anyị ebere. Ọ bụ na UNPPO nyere anyị recognition, a branch of UN. Ndị Yoruba enyekwa recognition na-ahụ na-atụli aka elu. Ndị Igbo apụta, onye nke agọ ọkpọ UN na UNPO na-asị ọhụrụ nyere ụwaziri ike recognition nka. More than 5 groups n'Igbo land aga na-akpọ na-ede ma petition. Gị na-ajụ onwe gị ka ndị Igbo chọrọ. Ọkwa the same Biafra anụ aka unu na-achọ ka ụwaziri ike chọrọ. Ka onye bidoro Biafra ọwụ ụwaziri ike 1999, onye pụtara na-ekwu okwu mana today recognize ụwaziri ike onye ọbụla. Ndị nta m chere na mana ha na-azọ Biafra, ụdị ndị pụtara na-agba okwu. Na-ajụ onwe oge ihe ndị Igbo chọrọ. Ma ị na-enweta Biafra ma Igbo presidency
ma ọ bụ nke restructuring enweghị nke ndị Igbo ga-enwe ma ọ bụ na anyị jikọtara onwe anyị aka adịghị a ga-ebido mana ndị ọlụrụ ọhụrụ a na-akpọ ụmụntakịrị a ha mara history and tradition of Igbo land mara ya na-eme ịbịa taa na Naịjirịa enwe ebe ndị Igbo soro ya ihe ndị Igbo ji aka na-eme onwe ha ndị Igbo ji aka na-asụ onwe ha kwụ na Naịjirịa lee ihe na-eme taa emere lockdown onye ọbụla nọ na be ya esi ugwu Awụsa na-etinye ụmụ ala Naịjirịa na trela na-ebute ana Igbo na-ebute na South ị na-ajụzi si na ọ bụ ekwere mee stay at home lockdown coffee 8 o'clock in the evening to 6 o'clock in the morning ọ wụzi ka e wee bute ndị ala Naịjirịa na ana Igbo ma na-asị ụmụ Igbo unu kpachakwa anya o vigilante kpacha anya ma ndị otu anyị sichekwuwe na nderi ọ na-awụ ndị mmadụ n'ọrụ ụra trela na-apụta si kwụsị trela ahụ ebe ọ bụ na ochi trela si ugwu Awụsa cross out the whole boundaries nọ n'ugwu Awụsa bịawa n'ala Igbo enwe ebe a kwụsịrị ya ọwụzọ ebe a na-akwụsị ya wụ n'ala Igbo gị ma na enwekwara ihe ndị a bụ n'uche anyị amarọ ọhịa ga na-atụ anyị uche anyị ga na-elebara anya ọ bụ apụta nwatakịrị pụta ọ na-akparị mba na-akparị ndị Kanụ dịka nke onye ụkọchukwu chọọchị bụ religion maka peace ọ bụ ebe a na-apụtazi a na-ekwu anyhow talk biko nụ egwu dimkpa na-akpa nọ n'ụlọ egwu amụọ n'ọgbụ onye ji na-ekwu ihe a ama ha mapụtakwa nọ n'ala Igbo ofu onye pụta ma mmadụ abụọ pụta na-emebisi ihe ha ma hapụkwa onye ọ na-emechi ọnụ onye ji na-ekwukwa ihe a akpọgo m odumeje ga-abịa ọ ga-abịa ama m na ọ ga-akwanyere m ugwu bịa mana asịkwa ndị arọ ndị ọzọ ga-eyi ọmụ chee godunu on his behalf ayọ ọmụ unu si unu gbaghara ọ ga-ayọkwa unu mana taa gawa unu hapụgoro okwu ahụ mgbe na-adịghị anya m ga-ekwukwa okwu gwa unu ka m na ya si mete ndewonu